kedu ibe iji agba onwe gị onye omenala ma aka ị ka na-eje ụka kedu ụdị omenala ị na-eme ụfọdụ si na ba na-eme omenala ma babesi akpara bagosi ọjị basị n'aba Jizọs Kraịst bụ onye nwe anyị edisi omenala ị na-eme iji agwa gị ọsị gị na omenala na ụka bụ ofu omenala na ụka abụrụ ofu o nwere emekọta ka omenala na ụka bụrụ ofu agwa nke na anụ ọbụla na-ewere isi na anụ ọbụ ewere ava anụ ọbụla na-ewere isi anụ ọbụ ewere ava o nwere ibe ji eme na imere omenala na ọ gara aga o nwere ibe ji akpata na imere omenala na ọ gara aga na ịchụrụ aja na ọ gara aga o nwere ibe kpata na omenala ada efebọ gị kedu ibe dị ebe ahụ izizi nwere ike ime na ịchụrụ aja na ọ gara aga na imere omenala na ọ gara aga bụ na ibidoro n'isi mbido ya kedu ebe bụ isi mbido omenala kedu ebe bụ isi mbido omenala ọ bụ na ị disaidi ya na onwe gị na ibido gị omenala ibe izizi ị ga-ebido wee mewe kedu ebe ọ bụ kedu ebe bụ isi mbido omenala na onye na-eje ụka jekọtara ụka for a very long time wee chọọ ka o bido omenala kedu ebe bụ ibe izizi ọ ga-ebido taa isi mbido omenala bụ chi gị adịrị agbapụ ada bụ isi aga agba oliọmụ debe anyị na-akpọ ya agba awọli ọ bụ na isi aga dịzi n'aka ọba mbilidi mbi isi mbido omenala bụ chi gị chi n'ọlụ gị ụwa onye dị n'ọlụ gị ụwa malụ onye ọ bụ otu onye nye nri o nwere rizin ibe mmadụ isi mbido omenala ji wee bụrụ onye n'ọlụ gị ụwa bụ na mmụọ ọbụla ga-alụlụ gị ọlụ ga-esi na chi gị wee lụọ alụ gị ọlụ mmụọ ọbụla ya ata gị afụ ya esikwazi na chi gị wee taa gị ahụhụ mmụọ ọbụla ya egbu gị egbu ya esi na chi gị wee gbuo gị ọnwụ gburu onye egbuluchi ya n'ime unu chọrọ ịkpata ego dị n'omenala mana unu achọrọ idebe iwu omenala ịchọrọ ịbụ nnegwu omenala ịchọrọ ịbụ nnegwu mmadụ na omenala ịchọrọ omenala gozie gị maka achọrọ ime omenala onye bụ ndị abụ gasị gị na nye make go up his mind up of his mind maọbụ up of our mind ka nya jegoduji ama omenala nya mesịa ka nya kpata ego nya bụ ndị dị na-abụba na-eme omenala mbọsị ụka bụ ejebe ụka many of them na-efolo m kedu iji agba onwe gị onye omenala ma aka ị ka na-eje ụka kedu ụdị omenala ị na-eme ụfọdụ si na ba na-eme omenala ma babesi akpara bagosi ọjị basị n'aba Jizọs Kraịst bụ onye nwe anyị edisi omenala ị na-eme iji agwa gị ọsị gị na omenala na ụka bụ ofu omenala na ụka abụrụ ofu o nwere emekọta ka omenala na ụka bụrụ ofu onye chi ime nke ahụ ọsị gị na omenala na ụka bụ ofu omenala na ụka enwere ibe gbasa afa na-abụ bụ two different things maka eze m na ị na-eme omenala na-eje ụka na ịdị n'Igbo dị n'oyibo asị ofu ka ị ga-adị ọ bụrụ na n'oyibo ka ị ga-adị dị n'oyibo ọ bụrụ na n'Igbo ka ị ga-adị dị n'Igbo ọ bụ dị ndị nụnwa bụ ibe ga na-akọta omenala sị na ba chụrụ aja na ọ gara aga ba chụga aja rinne na mmiri na ọ gara aga ba chụga aja na chibe na ọ gara aga bedogwogo chibe ugboro ugboro bedogwogo alụsị ugboro ugboro na ọ gara aga na omenala aba na-eme na ọ nwere ibe na omenala ada alụ ọlụ na ndị dibịa ada alụ ọlụ mana ngụ nwa ji ụzọ aghụghọ wee bata na omenala mmụọ bụ ị na-achụrụ aja iche na ọ bụ ewu iche na ọ bụ mugwu